Igbo bụ Igbo, ekene m ụnụ. Ndị Igbo kwuru sị na ọ bụrụ na akwacha nwa ada akwa ma edunaghị ya be nna ya nwa, na ọ na-awa n'ava. Asị gịnị? Na ozu nwa ada ọbụla akwacharụ mana edunaghị ya be nna ya nwa, na ozu a na ọ ga-awa n'ava. Ọ bụrụ na ị bụ nwaanyị, isoghị na ada, isoghị na ada be nna gị nwa, ncha mekwọrọ gị nwa. Ọ bụrụ na ịbụ nwa ị na-anụ okwu a mana nne gị esoghị na ada, as a result of na ọ chegharị, na ọ na-eje ụka, ọ sịghị all things are passed away, behold the new things has come. O nwezi ihe ụmụada na-eme be nna ya nwa, ọ naghị participate, ọsịsị kachapụ aha ya. Mana oge nne ya mụtara ya nwa, abaghị ya n'ọkpụ ada, emere ya ọkpụ ada, emere ya ọkpụ ada ka o tozue etozue n'ụwa mmadụ na ụwa mmụọ. Ofu irizie na ikekwe na ọ chegharịgo na ada adịghị necessary, ọ sị na ọma nsozi na ada. Ihe m ji agwa gị ihe bụ na mbọsị ọbụla a ya achọ ntutu nwaada ha achọ be di ya, mbọsị ahụ ka m ji echetara gị ihe m gwara gị nwa. Ọ bụrụ na ị bụ nwaanyị, ma ị na-eje ụka, ma ị na-agọ mmụọ, nweghị ihe mechalụ n'elu ụwa a ka isi na isoghị na ada. Maka na ozu nwaanyị na ozu nwoke abụghị ofu. Ozu nwoke nwere ike akwacha ya mee everything good and fine, mana ozu nwaanyị bụ na ịkwacha ya, ị ga-edu ya, ị ga-edu naru ya ebe nna ya nwa. Is under must, is under must. Ke ndị ị na-eme expect ka ị bịa duoro ha ozu nwaada, nke ọ bụ na nwaada ahụ oge ọ dị ndụ na osoghị na ada be nna ya nwa. Kpọọ ndị be nna ya nwa ka ị ji eje kpọọ si ha bịa ka ha mee gịnị, ka ha bịa gbaita ihe nwaada. Maka na nwaada ọbụla nwụrụ anwụ, tupu enye nwaada ahụ n'ala Igbo, ndị be nna ya nwa ga-abịa. Ofu nwaada na ụmụnna ya ahụ maọbụ na village ahụ ga-eso wee bịa tupu ekpue nwaada ahụ akwa. Ihe m na-agwa gị ihe bụ ụdị ka m na-apịa gị, weda na ị na-eje ụka, weda na ị naghị eje ụka. Ihe m na-agwa gị, ọ bụrụ na nne gị esoghị na ada, gbaa ezi mbọ ị ga-agba n'elu ụwa a ịfụ na ọ return to ada be nna ya nwa, so that ka o nwee ike itozu etozu n'ụwa mmụọ, nwee ike itozu etozu n'ụwa mmadụ. Ihe m na-agwa gị, ị nwere ike pịa na my comment na-akọgheri, mana mbọsị ọbụla o ji eribido gị, mbọsị ahụ ka m ji echetara gị okwu a m kwuru. Ọ bụrụ na ị bụ nwoke, kaba arụ soro na ụmụnna gị. Agwara m gị sị gị na ụmụnna siri ike, ụmụnna dị ebube. Ọ bụ na ụmụnna maọbụ na ada ka a na-ekwu okwu ahụ anaghị ekwu. Ọ bụ na ụmụnna maọbụ na ada ka a ga-anọ n'ukwu onugbu gwa onugbu na ị na-enu inu. Ọ bụ na ụmụnna maọbụ na ada, weda na iji ego ma iji ha ego, ka eji eme gịnị, orikọ. Ihe m na-agwa gị bụ ị nweghị ike ịghọta ya bụ okwu a. Ị nwere ike ifeel ya, yes, na ị na-eje ụka, yes, you have na ifugo salvation, na ifugo ifife adịgo na ndụ gị, ma mana mbọsị ọbụla eji achọ ntutu isi nwaada achọ, mbọsị ahụ ka ndị be nna ya na ụmụada be nna ha nwa ji agwa gị ihe ọkụ ji ntị oke were eme. Ka ọ bịagodo ime otu a n'onu, maka ndị be anyị sị tụpụrụ nkịta ọkpụkpụ ma ha pụrụ na n'ọgụ ndị mmụọ. Ọ ngị nwa ka ọ dịrị dịka nwaanyị iso na ada be nna gị nwa. Maka na ama m na ọ bụrụ na mgbe nne gị mụrụ gị na o mere gị ọkpụ ada, o nwere obodo na-abụ ọ nwaanyị nụa di emekọtazie ya. Amara ka ndị be unu si eme, mana ndị be m, ndị obodo m nwa na-eme na ọ bụrụ na amụta nwata nwaanyị, mgbe ọbụla iji wee kwadote oge ọnụbeghị di, imerụ ya ọkpụ ada. Amarọ m na-emekwara gị ọkpụ ada, ịma ya bụ ihe. Atụpụkwana m gị nkịta ọkpụkpụ, ọ bezi hapụ ya na n'ọgụ ndị mmụọ. Ụmụnne m ndị Igbo, asị m ndewo.